Ọgbanta ntụliaka dị iche iche enwere na ụlọ akwụkwọ Federal Polytechnic Okono Council ime obodo Anambra North bụ nke kwuru na ndị mmadụ apụtaghị n'ụbara n'ebe ahụ na ya bụ ọrụ nkọpụta bụ nke achịkọbara n'ebe ahụ tata dịka ndị nke bi n'okirikiri ụlọ akwụkwọ ahụ họrọ ịga wee na-azụrụ nwa ha ahịa ebe ndị ọzọ gara n'ihu wee na-eme ihe nke masịrị ha kata ma isonye na ya bụ ọrụ nkọpụta. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etu o si wee gaa. Dịka a bịara na Polling Unit 015 nke dị na ya bụ Polytechnic nke nwekwara ndị na-atụ vootu karịrị 1,000 n'ọnụọgụ, ndị bịara na ya agafeghị mmadụ 50 bụ ndị enyegoro ikike ịtụ vootu dịka ọ kụchara elekere 12 nke ehihie. Ihe yitere nke a bụkwa ihe mere na Polling Unit 016 nakwa 017. Dịka ọ na-agwa ABS okwu, onye INEC Presiding Officer nke Polling Unit 015 Maazị Ifeanyi Eguma kwuru na ihe kpatara ndị mmadụ ejighị pụta maka ịtụ vootu ahụ bụ maka ajọ akụkọ a na-akọ n'ihe gbasara etu esi eme nhọpụta. Kama ịbịa tụọ vootu, ọtụtụ ndị mmadụ nọrị n'ogbe ha na-eme ihe ndị ọzọ dịka ịgba bọọlụ, ịpịa tebụl tenis ma na-emekwa ihe ndị ọzọ dị ha mkpa.